Nke a bụ onye uwe ojii. Nke a bụ onye agha. Nke a bụ ọkwọ ụgbọala. Nke a bụ nọọsụ. Nke a bụ onye ọrụ ugbo. Nke a bụ eze. A bịa n'ụmụ anụmanụ, nke a bụ ọdụm. Nke a bụ ehi. Nke a bụ agụ. Nke a bụ ịnyịnya. Nke a bụ oke. Nke a bụ ọkụkọ. A bịa n'ebe, nke a bụ ụzọ. Nke a bụ ụlọ ọgwụ. Nke a bụ ụlọ ụka. Nke a bụ ugbo. A bịa n'ihe, nke a bụ ekwentị. Nke a bụ okpokoro. Nke a bụ akpụkpọ ụkwụ. Nke a bụ okpu. Nke a bụ iko. Nke a bụ mkpịsị odee. Taa